ọkwanu ndị ogbu aṅụ ọbara ọzọkwakwa ndị be anyị bịakwanụ n'ọkwanu turela adankote n'ojegokwanụ na-awụchi wee gbakwa mkpamkpa ọzọ n'ihu Omega Fire Ministry n'ụlọ ụka Apostle Johnson Suleman wee ruo ebe a wee kpochakọrọ ndị ụlọ ụka Apostle Johnson Suleman wee ghịsa n'ala wee richaa ụfọdụ moto enu Apostle Johnson Suleman na ebe a wee na-aba wee sị gịnị na nke anyị emezikwa eme ọzọ n'oge ọbụla turela adankote na ivu na free station ya na ya buturela adankote ejego ebe ahụ kurisi ife dị ebe ahụ na ụna amakwa na ndị anụnwa na-anya ya bụ turela according to very dark man na onye nke ejidelu kụjisiri nwata akwụkwọ anụnwa ọkpa n'ihu Awuchi Polytechnic na onye nke agha enwedịrị driving license very dark man sịkwa na oyi ekwe na ya ya eje na Awuchi echi niile bụ Monde na Awuchi bụkwanụ be ndị nne ya na oyi eje n'ụlọ ọgwụ ebe ebujere ndị merụrụ ahụ n'ife mberede amelụ kịta anụnwa na onye nke bụ Dangote ya akwụ ụgwọ niile ndị ahụ spendili ebe ahụ amakwanụ m ife anyị akpọ nke a very dark man na-akọwa na onye nke ejide kụjisi nwata akwụkwọ ọkpa na onwedo driving license na ụfọdụ n'ime fa na-aṅụ ọgwụ ụfọdụ n'ime fa na-anya moto 2 days alahụghị ụla na onye akpatazi ụla tụba ụfọdụ wee jerigolu ndị mmadụ enu fa ya amanụ maka fa na-alahụ ụla ka na ife anyị akpọ nke unu ya gee ntị ka unu n'ife Apostle Johnson Suleman kwuru na ọsịkwa na oyi ekwezikwa ekwe na ndị ụnụ ụka ya moto turela adankote kpochagoro wee du n'obodo afụdebe na nya bụ ife adịrọkwa otu na ọ dịrọkwa ịbụọ na moto turela adankote abụ ogbu aṅụ ọbara na ya na-ebure mmụkwa ndị manejimenti na-alụrụ Dangote ọrụ na-enwekwara ike oge ụfọdụ na aya ata Dangote ụta nọ ndị manejimenti ya ka aya ata ụta unu echetakwa na o nwere mgbe ekpokọrọ ndị Hausa wee kpota na Lagos ajụọ fafasị nọ na nke Dangote refinery ka fa na-eje na fa na-eje ịrụ ọrụ ọdụ unu ka ọ na ọhafa ga-ekpokiri moto asị fafa burupụtara iro gbutitiwa ndị mmadụ a na-achọ n'ebe a ya ebeta ya ego ndị mụrụ moto amụ nwee driving license fa jecha ọrụ fa ya enyefe ọrụ faluofe a na-achọ ndị fa ya aghọrị na-akwụ 10,000 na 88,000 na 5,000 every month unu fụ ka esi adọpụtasị ozu ndị mmadụ n'ihu Awuchi anụnwa ebe moto Dangote arigojefe enu o nwekwa ndị nke ka dị ndụ onwe ndị nke nwụrụ anwụ mana ifu ka o si wee kurisi moto anya bụ ife abụghị obere ife ọbara juru ebe niile mma etinye nkwụ ya n'ihu akwụkwọ maka ndị nwe ihu akwụkwọ ife nke a jọkwara unu njọ. A Dangote trailer, a trailer that wastes destinies, a trailer that is anointed to ruin people's life. The man's trailer has ruined and cut short many destinies. Dangote trailer. And somebody is rich and his trailer. I'm not even talking about properties that we have damaged. Am I saying the truth? Me talking, me personally. If I want to sue that man, I will make money. Because he has damaged my filling stations, damaged my pump, damaged many things. We didn't talk, we replaced it. I know at least 14 people who are dead to that trailer. So that 14, I know 14. The drivers are untrained, no driver license, and always high. You can't be wasting people's destiny like that. Little children graduate from school, pam, leg removed, hand removed. Because one man wants to meet her, and you see the young boys, they walk over time. You can see them that they have been driving for like 2 days. No sleeping. There are things that are unavoidable, but that kind of death is avoidable. What kind of human being is that? Your truck is just, now only you get truck. Some of us have trucks. Now only you get truck. Am I communicating here? Evil day. Imagine somebody just finished school and he's happy, he's going the next day, truck, boom, leg gone, head gone, hand gone, wasted. I may not blame him personally, but I blame the administration. You don't carry a truck and give to somebody that is high. It's all a lot of nonsense. Are you following what I'm talking about? I told them no during the I say if sin is crushed in this state again, then that man will be in trouble. I told you, if one person is crushed
I said, see, my church is on the express. If one person is crushed again, even as much as even threatening them and giving them blood pressure, I said there will be consequences. Give your truck to people that are trained. Now let you get truck. If you have money for yourself. A particular mama may be aware, the mama that died and the children, you're not aware of that. She was a widow during time of, you are aware, all right? So I'm aware. You are aware, mommy. It was Governor Baseki that killed that matter. I was about to take it to anywhere. Killed the woman, died. Another one was a couple, 4 children. The truck climbed them. Let's not talk about Jetu. You know Jetu Junction, out of one. Just keep your people like that. Huh? Now let you get truck. You know me, I don't say anything until it comes to life and property. Economy, I won't talk. That's for politicians. But when you start taking people's lives, hello, evil day. Somebody wakes up, not knowing an evil day has been programmed. Second, evil men. There are men whose assignment is to cause others pain. I prophesy you will not find them. They will not find you. You will not find them.